merchandise. Shaman, managing director, company Kulu company. Yeah, magnificent. Oh my God, Lord. Yeah, magnificent. Agro Fancy Limited. Where they can go. Yeah, magnificent. Pharmaceutical Limited. Yeah, magnificent. Enterprise Limited. Yeah, magnificent. Oil and gas Limited. Onyadi Kanyine Weaver. Yeah, magnificent. So Jadinaga Mwana. Yeah, magnificent. Hey, and the French fish. Vane never big. Vane mepusinel. Umunemu. Ichobe siagiri. Wabana vuma kia. Ichobe kuna vana vuma kia. Ichobe French fish. Iwapuni nebe. Doloso welije. Shoba company ba. Wabana vuma kia. Ichobe kwa. Woloso welije kia. Wenyama vuma kia. Aronelele kuwa nama. Ibo neme baluba. Yereji baba no vuma. Kokolo bia manu waji kabani. Wote jeli waja kome jeli waja ka. Ana kuro kwanu ndio lulu kalila kali. Ndio kweli moto. Ndio seti. Even a Sabia. Ana kwanu. Yeso mozo mwamu. Wetu mabine mo. Iju ne mo. Chilimote mo. Yagbalingi ọba kanja aga. Obu odilisi ama moto. Anweli neje. Umazi mwa welo kada kwemu neji. Yobe kulu ni na mo. Yeji manya muna bobu. Osana. Iba bubu manya. Igara na muso no chiliki chinya mmadụ nunu na nnukwu ibe nne. Igara na ego moto. Bulu moto bunye mmadụ. Ụmụnne m. Igara ji mechi na akpọ n'aka. Ụmụ ikolobịa yusu. Onye ọbụla na-ekwu maka odogwu. Iwe omele dike kwani. Igara na-akwụ ụmụ ajadu niile ụgwọ n'ọnwa n'ọnwa. Na mmanụ nwa bebe. Mmeli na ọmalalikwu nkwupụta. Ejeli mụ bụ igada wee cheli m ọjị. Chesi ya ọjị. Wali 100 pasali. Ya na-ebele. Wenye ka o ji wali m ọjị. Na nnukwu ibe mmanwụ na-ebe. Haba, haba. Ewe ewe. Ụwa odezi. Nwana m ekwe ebe ọ na-eme ọgụ. Ibe na-emeli nteja bụ obi ibe. Nwoke nọ na nteja nwaanyị nị ya. Mmụọ niile nọ na chebekwa ndị ngada. Ibe dị n'ikwu nne ya ọrụ kaadị. Chebekwa ndị ngada. Oro ọgbakọ onye abacha onye analilili. Haichi bụ Patrick Nwachi Nwaba. Mele ọzọ gaa n'iru.
Chimubu aba akụrụ onye nya na-achọgo onye ụmụtakwulie Chidube m ụmụtakwulie mụ na Chimuse eje mụ na Chimuse unu abụgo o nwere ibe kọlụbọ ya anyị aji batịrị gị nwa Chinwọba Chukwu ụjọ mụcha onye mma n'elu onye lie nwoke onye lie nwanyị onye ka na-eti igada nwanụ na-akpọ ọkụ niile gwana igada ode njinji na bọọlụ igada
ya nya anyị keneli gị egwugwu na-akpọ gị haba jele eje mụ na-eje mụ ana m ka m na-eje ka nje zụta ọhịa anyị haishi emeka okonkwo ome mmanwanụ na mmịata na m nke ya eze mmemme ọ dị mma mmemme onye mmịata na m egwugwu keneli gị egwu na-akpọ ichekwu haishi chuba na-ezoga agụbọ nna n'ọba ya agụ n'igbo nna egwugwu keneli gị onye onye na-alụ nya ka choteji egwu onye jefe egwu na-akpọ ichekwu haishi uchenna isi n'enu uchenna nwa isi n'enu akụbalụ balogwuwadu na-akpọ gị bịa akụbalụ balogwu bịadunega m egwu nwa isi n'enu gị ka ọdụ na-akpọ egwu na-akpọ ite oyimụ nna m ndị na bada wenye ka a na-etu efekwu edike wanụ na baga na niile ọdụ keneli gị egwe kenebe ọhịa anyị haishi yemeke nweke na London onye nteja bọọlụ egwugwu keneli gị jidekwe ka iji ochukwu na-eme eze egwugwu keneli gị nwanne mmadụ ekene egwu na-ekene haishi nna ya elugo udegwe nwa udegwe na na-achala ya udegwe taya Nigeria Limited ọjaka nwa udegwe na na-achala udegwe taya ya onye ji taya mali owu onye ji abịa taya wee mali egwugwu keneli gị mma tụgbakwa igbenugwu anya ezi oyi daalụgbo egwu na-akpọ ite haishi dọdị na-abọ dị ya dọdị na-abọ dido egwu na-akpọ gị odogwu na mba dido na egwu na-akpọ gị onye na-ositeeti dị ya dido ya wee na na m afọlishi egwu haba ojije anya bụ na anyị na-egwu iwe onye menenu onye gajugwu ji agọzi onye ebele eze eziokwu nya ka eze na-ele elu haba jele n'ebe ogbegwu ngagụ ọhịa anyị agbanyeghị na nwanne mmadụ abụrụ ọyị ya igada abụọ igada ode nchichi nwa m nwa isi badiriki nwa chinwamba egwu atụna gị na egwu ọna tụrụ abụ obulu ụzọ agbalị m ndị ilo n'ịmabụla tata na onye na-eso gị na-esozi gị na nkịtị omeli gị meli dike okwu ụzọ ene nwere ilo agbalị m ibe dị na ntị ba niile ekwulu gị n'azụ eze bụ eche nwa m igada ode nchichi mmanwụ na-agbalụ nwoke na nwaanyị ma mụ ba nọleza ma mụ na